n'ọchịchị gbaanụ na nzuzo ikwute ya na ntị, ma mgbe a gbara mmehie ha niile ọtọ wepụta ha n'ihe, mgbe ahụ mmadụ niile ga-ahụcha nke ọma ụdị ndụ ha na-ebi, n'ihi na ihe ọbụla e mere ka ọ pụta ìhè nke ọma bụzi ihe. N'ihi nke a ka o kwuru sị, teta gị onye na-arara ụra, si na ndị nwụrụ anwụ bilie, Kristi ga-amụkesikwara gị. Okwu nke osepụrụ ụwa. Otito dịrị onye nwe anyị Chukwu, otito dịrị nna, dịrị ya eze ụwa niile. Otito onye nwe anyị kwuru sị, abụ m ihe ka ụwa, onye ọbụla na-eso m ga-enwe ihe nke ndụ. Otito dịrị ya eze ụwa niile. Otito dịrị onye nwe anyị Chukwu, otito dịrị na dịrị ya eze ụwa niile. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. Mgbe Jesu na-agafe, ọ hụrụ otu nwoke gburu ìsì si n'oge a mụrụ ya. Ụmụazụ ya wee jụọ ya sị, onye nkụzi, olee onye njọ ya mere eji mụọ nwoke a n'ìsì? Ọ bụ nke nwoke a ka ọ bụ nke ndị mụrụ ya? Jesu wee zaa sị ha, ọ bụghị njọ nwoke a metalụ ka ọ na-abụ njọ nne na nna ya metalụ, kama o kpuru ìsì ka e wee mee ka ọlụ Chineke pụta ìhè n'ahụ ya. Aga m alụrịrị ọlụ nke onye ahụ zitere m mgbe chi na-ejibeghị, n'ihi na abalị na-abịa mgbe mmadụ ọbụla apụghị ịrụ ọrụ. N'oge a mụ ka nọ n'ụwa, abụ m ìhè nke ụwa. Mgbe Jesu kwusịrị nke a, ọ bụsara ọnụ mmiri n'ala, gwakọta ọnụ mmiri ahụ na aja, werekwa aja ahụ agwọrọ agwọ tee nwoke ahụ n'anya, wee sị ya, Jesu ahụ n'ọdọ mmiri Siloam, nke bụ ma asụgharịa ya onye zitere ezite. Nwoke ahụ wee jee saa ahụ ya.
bịa na-ahụ ụzọ ọzọ. Ya mere, ndị agbata obi ya na ndị na-ahụ ya na mbụ ka ọ na-arịọ arịrịọ bịara na-ajụ sị, onye a ọ bụghị onye ahụ na-anọdụ ala n'oge gara aga na-arịọ arịrịọ? Ụfọdụ kwuru sị, ọ bụ ya. Ndị ọzọ ekwuo sị, mba, kama o yiri ya. Ma ya onwe ya sịrị, mụ onwe m bụ ya. Ha wee jụọ ya sị, olee etu o si meghe anya gị? O wee gwa ha sị, nwoke ahụ a na-akpọ Jesu gwọrọ ụlọ tee m n'anya sị m, Jesu ahụ gị na Siloam. M wee jesa ahụ m wee hụ ụzọ. Ha wee sị ya, olee ebe ọ nọ? O wee sị ha, amaghị m. Ha wee kpọgara ya ndị Farisii. Ha wee kpọgara ndị Farisii onye ahụ gburu ìsì si na mgbe a mụrụ ya. Chetakwa na ọ bụ n'ụbọchị izu ike ka Jesu gwọrọ aja n'ala wee meghee anya ya. Ndị Farisii na onwe ha bịara chọwa ntọala ihe nyeghachiri nwoke ahụ ike ịhụ ụzọ ọzọ. Ọ gwara ha sị, ọ gwọrọ ụlọ tee m n'anya, m ga-asachapụ ya wee hụ ụzọ. Ihe a mere ụfọdụ ndị Farisii ji kwusie ike sị, nwoke a enweghị ike isi n'aka Chineke n'ihi na ọ na-emelụ ụbọchị izu ike. Ma ndị ọzọ bidoro ịrụ ụka sị, a sị na nwoke a bụ onye njọ, kedu ka o si nwee ike ime ihe ịrịba ama dị etu a? Ihe a mere ka ha kewaa ụzọ abụọ. Ọ bụ ịjụ nwoke ahụ gburu ìsì na mbụ sị, ebe ọ bụ na o meghere anya gị, kedu ihe ị nwere ike ikwu maka ya? Ọ zara ha sị, ọ bụ onye amụma. Ndị Juu jụrụ ikwere na o gburu ìsì na mbụ mgbe a mụrụ ya, bịakwa ụzọ ọzọ, wee ruo mgbe ha jụrụ nne na nna ya sị, onye a ọ bụ nwa unu nwoke? A sị na onye a bụ nwa unu nwoke, kọwaanụ ma ọ bụ ezie na o gburu ìsì mgbe a mụrụ ya. Ma nke anyị na-amaghị bụzi ugbu a meghere onwe ya na nna ya ụdị a n'ihi egwu ndị Juu, ebe ọ bụ na ndị Juu emebiela ala na onye ọbụla kwupụtara na Jesu bụ echiri echi ahụ, a ga-achụpụ ya n'ụlọ ebere ha. Ọ bụ n'ihi ya ka ha jiri kwuo sị, o torola ịzara onwe ya nke ahụ. Ọzọkwa, ndị Juu kpọlitekwara nwoke ahụ gburu ìsì mgbe a mụrụ ya sị ya, kelere Chineke. Nke mbụ, anyị mara nwoke ahụ bụ onye njọ. Ma ọ zara ha, a sị na ọ bụ onye njọ, nke ahụ bụ nke m amaghị. Ma nke m ma bụ na egburu m ìsì na mbụ, ma ugbu a ana m ahụ ụzọ. Ha jụrụ ya ọzọ sị, gịnị ka o mere gị? Kedu ka o si meghee anya gị?
Ọ zara ha sị, ọ bụkwa na ekwuola m ya mbụ, mụ na aṅaghị m ntị. Gịnị kpatara unu ji chọọ ka m kọọrọ ya unu ọzọ? Unu agwakwala m na unu chọkwara ịbụ ndị na-eso ụzọ ya. Ha bigboro ya sị, ọ bụkwa gị bụ onye na-eso ụzọ nwoke ahụ. Anyị na-eso ụzọ Mozis. Anyị ma na Chineke gwara Mozis okwu, ma anyị amaghị ebe nwoke a si wee bịa. Ma ọ zaghachiri ha, ọ bụ aka ifo ka ọ na-akọ. Ọ na-amaghị ebe o si bịa, ma ọ bụ ya meghere anya m. Anyị ma na Chineke anaghị anụ onu onye njọ, mana ọ na-ege ntị mgbe onye ezi omume na-asọpụrụ ya na-agba ọkụ ya. Anụbeghị ya na mbụ na onye kpuru ìsì mgbe a mụrụ ya mechara hụ ụzọ ọzọ. A sị na nwoke a esi n'aka Chineke, kedu ka o si nwee ike ime ihe dị etu a? Ha abụọ jara ya sị, taa ị hụkwara nwa onye a njọ zụrụ arụ si n'afọ nne ya? Ọ bụ okwuchukwu gịnị ka ị na-ekwuru anyị? Ha wee buru ya bupụ n'ezi. Mgbe Jesu nụrụ na a chụọla ya, ọ chọgidere ya chọta ya, wee jụọ ya, ị kwere na nwa nke mmadụ? O wee zaa ya, nna m ukwu, onye ka ọ bụ ka m kwere na ya? Jesu zara ya, ọ bụ onye a na-agwa gị okwu na onye a ị na-ele anya. Ọ sịrị ya, onye nwe m, ekwere m ekwe. Ọ bịa bụrụ Jesu isi ala na ibele ala, wee fee ya. Jesu wee sị, abịara m n'ime ụwa a iji kewaa ya, ka ndị buru ìsì hụ ụzọ, ka ndị na-ahụ ụzọ buo ìsì. Ụfọdụ ndị Farisii nọ n'ebe ahụ jidere aka n'okwu ya wee sị, anyị ji aka na ị naghị agụnye anyị na ndị buru ìsì. Jesu zara ha, a sị na unu gburu ìsì, nke ahụ agaghị abụrụ unu njọ, mana unu na-ekwusị, anyị na-ahụ ụzọ, ma njọ na unu na-esi. Ozi ọma nke ose bụ ụwa. Ka anyị si n'ozi ọma anyị na-enweta mgbaghara nke njọ. Ya ịfụ na ihe ọgụgụ abụ agụkọta eme gịnị? Agbawa. Agụrụ ụdị a n'ụka gara aga, gụọ ya n'ụka a, ejighị n'aka, aka ga-agụ ya n'ụka ọzọ. Amen. Ya, ka anyị kwe ka ndị otu Kristi sili n'ọgụ maka ihe Chukwu ha. Ndị agaghị amụ ihe na-ewe ozi ọma aka, o wee bụrụ ihe gbasara njem nke okwukwe. Maka
maka na ozi ọma anyị gụrụ tata ndị mmadụ o siri ha ike inwe okwukwe n'ebe Kristi nọ dịka anyị si fụ n'ozi ọma. O wee bụrụ ihe a na-ekwu oge ụfọdụ ndị bi nso n'ụlọ ụka na-eme gịnị? Na-eje late. So okwukwe na ahụ ihe siri ike mmadụ inwe okwukwe ya ka eji wesị na ọ bụ onyinye mana ka anyị dogodo nke ahụ ka anyị jee n'ihe ọgụ nke mbụ. Ihe ọgụ nke mbụ ka a kọrọ anyị ka esi wee rọpụta David dị ka eze, onye na-atụwaghị anya. Ịbụ Chineke ịbụghị mmadụ, ịbụ Chineke ịbụghị mmadụ, mmadụ na-awa awa, mmadụ na-agha alịpụ. Ịbụ Chineke ịbụghị mmadụ, okwu gị niile bụ eziokwu. Amen. Mmadụ na-agha agha, mmadụ na-agha alịpụ. Uche mmadụ abụghị uche nke Chineke. O wepụta na anyị ga-eji nwayọọ were na-achọ ihe uche nke Chineke. Edunyere onye amụma ka o jee na be Jese wee mee mmadụ eze, ofu n'ime ụmụ ya. Onye mbụ ọ fụrụ Eliab, ọ chọọ ite mara, Chineke sị ya mba, jee brek. Maka na onye ama ji anya nke mmadụ wee fụ, oke, ọ dịkwa ka ọ bụ onye a. Chineke sị ya mba. E wee sie etu ahụ gbapụtachala ya ụmụ Jese ndị ọzọ. Chineke sị mba. Onye ama wee sị, wow, e nwere ọzọ fọ ọnụ? Asị ya gịnị mere? Na e nwere ọzọ nwatakịrị. Asị ebe ka ọ na-asị na ọ nọ n'ime ọzara, n'ime ịgba na-elekọta atụrụ. Asị gbọta ya, sị gbọta ya. Na onweghị ọzọ a ga-eme belụsọ ma ọ bịara. Akwụkwọ nsọ sị o wee gbọta ya, were bịa ozugbo afọrọ ya. Chineke si n'onye a tee ya mmanụ. Ewere mee gịnị? Mee David eze. Chineke bụ onye ma ihe dị n'uche mmadụ. Mana anyị lekwa ya n'ihe ọgụgụ ahụ, enwekwala qualities ya nwa nwatakịrị nwere dịka esi gụpụtara anyị. Nwekwa ndị agụpụtara ha anyị agụpụta. Anyị nwere ike jụọ ajụjụ sị, gịnị mere o ji wee bụrụ nsọ ya nwa jere ịzụ atụrụ n'ugbo, ndị ọzọ nọ n'ụlọ o jee ọrụ? So o nwere ike nwee ihe afụrụ, etu o si arụsi ọrụ ike, etu o si nwee obi ịta afụ, etu o si elubele nne na nna isi, etu o si dị umeala, etu o si nwee ntachi obi. E nwere ọtụtụ ihe afụrụ. Chineke wee n'anya wee fụzuo ihe niile. Mana nke anyị ji bụrụ mmadụ, onye ama abịago were anya nke mmadụ fụ wee chee ma onye a, o wee bụrụ ya n'ihe ọbụla anyị na-eme na ndụ ka anyị jisie ike were okwukwe wee na-achọ iru nke Chineke, ọkụ nke okwukwe. Dịka ife ọgụ nke abụọ si wee sị anyị na anyị bụ ụmụ nke ife
na anyị mekwe ka ụmụ nke ife wee na-achịrụ nke Chineke. Anyị bịa n'ozi ọma, anyị chọpụta na enwere ndị chere na ha fụrụ ụzọ, na ha egburo isi, mana nechazie anya ị marazie onye na-afụ ụzọ na onye gburu isi. Akọrọ anyị akọ n'ozi ọma, onye gburu isi n'afọ nne ya, Jesu were gwọọ ya. Mana ihe tụrụ anyị n'anya bụ na ndị be ha my village people, dịka anyị si ekwu ya, karịa ma ha gara aja Chineke mma, karịa ma ha ga na-ekene Chineke, karịa ma ha ga na-atụrụ Chineke mma maka ihe ọma emere nwanne ha nwoke. Tụọrọ ya mma, tụọrọ ya mma, sị ya na o meela. Onye hụrụ, tụọrọ ya mma, sị ya na o meela. Amen. Enwere ndị ihe ọma na-asọ, ya ga-abụkwa ihe mmụta na ya ga-abụ ozi ọma. Enwere ndị ihe ọma na-asọ, nwanne ha nwoke onye ha na-afụbu kịta ha na-asịzi ọ bụ ya ka ọ bụrụ ya. Ọ bụ nagoro mgbe ọ sị ha na ya nwa agbata nne na nna confirm mụọ. Enwere ndị ihe ọma na-asọ. Enwerekwa nnukwu ihe mmụta nchere na enwebe ozi ọma, karịa ma ị na-asị Chineke biko daalụ maka ihe ọma i mere ofu onye n'ime anyị. Ha wee na-ajụ question from Jerusalem to Jericho. Megarasa anyị na achụpụrụ ya achụpụ. Enwere ndị a na-aya. Enwere ndị a na-aya. And obido tata. Na mbụ ka o bidoro. Na mbụ ka o bidoro. Na mbụ. O bidoghị taa. Just think about it. Amen. Ifu n'ozi ọma, nwanne ha nwoke kpuru isi kamgbe ka emere ka ofu ụzọ. Because ha na-atụ ụjọ na Jesu na-abawanye n'ihe a na ndị mmadụ na-amanye Jesu, ha chefuo ihe ọma. Ọkwa anụ ije Chineke mma n'ihe ọma mere mmadụ, onwe me gịnị lụọ gị aka. Maka na ije Chineke mma, o nwere ike pụta na ị chọghị ihe ọma, mana anyị dekwu nke ahụ. A sị na eto dịka na nke o mere ome ọzọ. So e nwere ndị ihe ọma na-asọ, and obido tata dịka anyị si wee fụ n'ozi ọma. Ha wee chee na ha nọ n'ife, mana ha nọ n'isi. Onye ha sizi na o gburu isi, ọ bụrụzie ya na-afụ ụzọ. Ndị ọwụsị na-afụ ụzọ na ọ n'ọchịchị ka ịma nke a o ya ka ịma nke a ịma nke ọzọ. Ya bụ ụmụnne na Chineke, a sị na ogologo kwadoro n'ụka mgbede ka anyị na-ayọ Chineke maka ya nwa bụ amara ya, ka anyị bụrụ ụmụ nke ife oge niile. Enwe anyị nọnyere ụnụ. Ekwe m n'otu Chineke, ekwe m n'otu Chukwu, ekwe m n'otu Chukwu, ekwe m n'otu Chukwu,
ekwe m n'otu Chukwu ekwe m n'otu Chukwu n'ihi na ekwe m n'otu Chukwu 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 Virgin Maria, ụmụnna na Kristi dị ka ụmụ nke ife ka anyị nwere okwukwe na ntụkwasị obi kọsa Chineke mba anyị dị iche iche. Chineke mara mebere nna m onye nwe m biko njọ niile mere Chineke gbara o Chineke gbara mebere nna onye nwe biko njọ niile mere Chineke gbara. maka ndị nke Chukwu ka anyị ghọta isi nke mmụọ anyị ma chegharịa ka Kristi wee gwuo anyị arịọ gị dị nwenụ. O Chineke
mere Chineke mara. maka ndị nnọchiteanya na mba nakwa obodo ka ha bụrụ n'uche ihe iwu ọbụla ga-eweta n'ọdịnihu. anyị arịọ gị dị nwenụ. O Chineke gbara na-ebere na onye nwe biko njọ niile mere Chineke gbara. maka ndị na-eche na njọ ha enweghị mgbaghara ka ha nwee ntụkwasị obi na ịfụnanya na ebere Chukwu. anyị arịọ gị dị nwenụ. O Chineke gbaghara na-ebere na onye nwe biko njọ niile mere Chineke gbaghara. maka ndị ejighị ngọzi ha kpọrọ ihe ka ha mụta inwe